Ozugbo, ikuku dị ọkụ wee malite kube, ma ukwu osisi dị ebe ahụ wee chawa ọbara ọbara. Ihe buru ibu nke na-acha ọbara ọbara mapụtara n'ike n'azụ ukwu osisi ahụ. Aha m bụ Iwe. Ana m abịa mgbe mmadụ kpasuru gị iwe ma ọ bụ mgbe ihe adịghị ka ọ kwesịrị ịdị, dị ka mgbe mmadụ napụrụ gị nri gị ma ọ bụ ihe egwuregwu gị. Ị na-emenye m ụjọ. Ka Kene jiri obele olu kwuo. Ee, ọ bụ eziokwu, mana aga m enyere gị aka ka ị guzoro onwe gị ma mụta ichekwa onwe gị. Enwere m ike nke ukwuu, mana iwe m dịzie ọkụ, enwere m ike imerụ ndị ọzọ ahụ dị ka ọkụ. Ya mere, ị ga-amụta ijikọta m nke ọma. Kene kwere n'isi dịka iwe pụrụ n'ime anwụrụ ọkụ.